subscribe to our channel by clicking the subscribe button below and get access to great videos like this. Kindly leave a comment below and let us know what you feel about our videos. Thank Hey guys, please like and share our videos with your friends and your family. Small but mighty. Ka pa laba. Ne pa laba bo. Pa laba. Oli satin mo. Abu kulisa. Vaya.
tẹ̀lé ká tẹ̀lé màní ká àbúkọ ó tẹ̀lé ewu náà ká màní ká àbúkọ náà. by 16 now. Ndị chọrọ dị ka ha taa egwu n'ebe a.
mana ebe ada gị ite egwu na a na-agbago ete once ndị a na-abụ abịaba aka ihe nwa na-agwụ agwụ emene guy a na-ebe after bagbu Apa? Baterai lo, che baterai ndị agara aka n'ihu ọkịta ndị ejelite before battery etipụ
na-eme ike n'egwu anyị mgbe ọ na-eme You know be Beyonce, finance, na so. Tell us say you don't get money, that day you be ugly monkey. Seriously, body no funny, nobody go call you honey. They can't know, okay go. Anyị ngụ egwu nwa na-agba
Ya isi ga-akụkwa m n'aka ahụ n'okwe ma ana m ebido ya.
bụkwa na-ekwe akpịlị gbabụ kwa akpịlị gbabụ olisatin mmanwụ abụkọ olisa wayọ
Manica akwụkwọ o tele egwu na ka manica akwụkwọ na
ndị chọrọ ka ha taa egwu n'ebe ahụ. Soalnya dia noni gitu. Ejimani ebe abịaghị ikpe egwu na a na-agbago ete once ndị a na-abụ abịaba aka ihe nwa na-agwụ agwụ emene gai ha na-ebe afta bagwu Yeah.
Baba. Before battery TP.
Aí um egwu na agba.
Ya isi ga-akụkwa m n'aka ahụ n'okwe ma ana m ebido